Praise God. Afam Nkiru esi na Judgment and Transparency Ministry wepụta. Anyị bịara igwu okwu Chineke na-ekwu banyere Biafra. Anyị bịara igwu maka Biafra. Anyị bịara ka igwu na Biafra bụ ebumnobi Chineke. All the mind of God, all will of God. Ọnya mere na mmadụ ama stọpụ Biafra. Onwe ihe mere n'akwụkwọ nsọ. O wepụ na anyị trace kene ebe Biafra si wee pụta. Ọ bụrụ na ị bịa na Genesis chapter 30 from verse 9 to 11, anyị fụrụ ọmụmụ Biafra. Then ọ bụrụ na I go back, anyị fụ na Abraham na Chineke gara njem dịka nna na nwa. Abraham na Isaac mụọ Jacob wee mụọ 12 tribes of Israel. Ebe Biafra si pụta ka anyị na-achị wepụta. Then Gad wee bụrụ nwa Jacob. Gad bụ nna ndị Igbo a na-akpọ Biafra. So Biafra bụ ụmụ Chineke. So wee bụ na ọmasị Chineke mgbe a chọrọ ịtụ ime this man a na-akpọ Gad, ụmụnne na-abụ Jacob mụrụ akpọ Leah and Rachel. Ụmụnne na-aba ka Jacob mụrụ. O wee masị Chineke na Leah bụ the first wife. Dịka anyị ma na Jacob ka fụ Rachel n'anya karịa Leah. These two sisters wee na-azọ love onye difa ya ka fụ n'anya. At a point, Rachel wee kpọlụ maid ya wee kpọnye Jacob wee mụọrọ ya nwa. Mgbe Leah fụ na o mere nke a, o wee kpọkwa maid ya na-akpọ Zilpa wee kpọnye Jacob o wee mụọ Gad. Mgbe ọ mụọ Gad, ihe nwunye Jacob akpọ Leah kwuru bụ na troop abịago. Ọ bụ na ije na dictionary na-achọ the meaning of troop. Troop means warriors, soldiers, ndị dị ready ịnụ agha, fighters. So ndị Igbo, ebe a ka ndị Igbo si wee pụta. Ndị Igbo bụ fighters, ndị Igbo bụ warriors. And anyị mana generation ọbụla na Chineke chọọ ime ife na mmadụ ka ọ ga-eji mee ife. Anyị cheta ife mekwa n'akwụkwọ nsọ mgbe Chineke si ka ụmụ Israel na obodo Egypt. Mmadụ ka Chukwu yuzu, Moses ka o yuzu wee sị jee gwa Pharaoh ka ndị m na dịka anyị ma the story. Ife o ji dị iche, ife actualization of Biafra ji bụrụ mandate of God bụ na o nwere ebumnobi Chineke ji wee debe nya ka Chukwu ji na-agba mbọ na ọ ga-abịalili. Nya ka o ji bụrụ iwu. Ife Chukwu chọrọ bụ just like na anyị ma na other nations of freedom, and their freedom bụ ka ha wee develop the economy, ka ha wee nwee better life. Mana nke Biafra dị iche, nke ndị Igbo dị iche. The freedom wee bụrụ ka ha wee fee Chineke ofufe. That's the target of God. And mgbe ọbụla a na-ekwu na Chukwu kwuru, anyị ma na Chukwu bụ a righteous God. So Biafra bụ ebumnobi Chukwu, ndị Chukwu ha n'ife kwụrụ nna ya. Ọ bụrụ mmadụ ncha ya emewie. Anyị ma na so many people anụgo ọgụ maka Biafra. Ọ bịara na mmezu. Ịma ife kpatara ya. Bifo Chukwu ese ndị agha ije nụọ ọgụ, ilu ha na ọgbọ compromise, Chukwu ahapụghị ebe ahụ. And achọrọ m ịgwa unu na onwere religion n'elu ụwa ga-eweta ewu Biafra na-abụrụ the work of the Trinity at work. God the Father, God the Son, and God the Holy Spirit. Religion ọbụla na-anụ ọgụ Biafra maka na mmụọ nsọ ga-eduba gị n'ọgụ a inwe ike nwee mmeri. Ị na-anụ ọgụ a mana gị na Chukwu adịghị na mma, mmụọ nsọ adịghị edu gị ịma nwee mmeri. Chineke wee kpọpụta another squad ya anụ ọgụ a. Squad a bụ ndị tinye na Chukwu dị na mma, ha eje wetara ya Biafra. Dịka m na-ekwu okwu, I wee chọpụta na the will of God for Biafra iwu ka ọ bụ na ọ ga-abịa na mmezu. Mmadụ ama stop ya. Ọ bụ na ịbụ clergy na anụ unu, na ịbụ pastor na anụ unu, biko abazi na mba ewezi n'iwe. Jekene jụọ Chukwu ese ife a na-agwa gị. Ọ bụrụ na Chukwu chọọ ka onye ọbụla pụtakwugbo okwu, mana ọ bụrụ ekpere na-ekpe maka ebumnobi Chukwu. M na-agwa gị eziokwu, ebumnobi Chukwu. Chineke nọ ihe Chukwu chọrọ achọ. Dịka m kwuru na onwere religion ga-eweta na abụrụ ndị mmụọ nsọ na-edu.
So ọ bụ na ịbịa mgbe Jacob na-achọzi ịgọzi ụmụ ya na Genesis chapter 49 verse 19, ife aba amụma ka ha na-ebu. Bible bụ okwu amụma. Jacob wee kwukwe okwu wee sị Biafra, that Genesis 49:19 wee sị na Biafra na troop, the same troop sị na nwunye si na ọbịa because when a troop will fight this guard bụ ụmụ Biafra, na a troop ga-fight ifa mana ha ga-prevail at last. That means na ndị Igbo bụ fighter. Ihe abịa Chukwu tinye ha n'ime, ndị Igbo ga-ebu ozi ọma ikpeazụ. Ndị Igbo ga-eweta nchegharị wenye mba ụwa niile before Jizọs abịa. Ebumnobi Chukwu ji chọọ iwepụta Biafra. Ebumnobi bụ that my people will serve me. Let my people go that they may serve me. Ebumnobi Chineke. Ka ndị mmadụ wee nwee ike mee gịnị? Fee Chineke ofufe. So ndị Igbo ga-ebu ozi ọma wee gaa mba ụwa niile. Onya ka Chukwu ji join dị interested. Ka m gwa na eziokwu taa na-eru na God abịaghị break partition dị na religion. Abụ m onye Catholic, abụ m onye Anglican. Ọ bụrụ ihe Chukwu na-ekwu n'isi onye Igbo. Ife a na-ekwu okwu ya ndị ha na Chukwu dị na mma. Ndị nwere intimacy with God, ndị nwere relationship with God. So bụrụ ka na anụ ọga, abụ m onye nke biko hapụ ya, ọ bụrụ ọgụ a na-anụ. Ọgụ a na-anụ bụ nne mụ na gị bụ nwanne, ị na-eje Catholic mana gị na Chukwu dị na mma. Chukwu alụgo ọrụ n'ime gị, mmụọ nsọ na-edu gị, ọ ndị ga-ebute Biafra. So Chineke chọrọ ka anyị bụ ndị Igbo mara na Chukwu akwadoghị inye anyị Biafra, mana o nwere ife anyị ga-eme, anyị na Chukwu ga-adị na mma. Onye iwe na-ewe nọ n'okike agbụ na butuo iwe na jee ka anyị na Chukwu dozie, anyị na Chineke dozie, anyị fụ na Chineke enyerile anyị Biafra. Idol worship na aga eweta Biafra. Ka m gwa na eziokwu, ndị Igbo si na Chukwu wee pụta. Ndị Igbo adịghị ekpere alụsị. Hapụ na alụsị. Ndị Igbo abụrụ ọgba nje. Ndị Igbo adịghị ebu agwụ. Onye ọbụla sị gị na anachi ya na chi nna nna ukere, ọ da agwa gị eziokwu. Chi ndị nna nna anyị bụ Chineke nke igwe kelee eluigwe na enu ụwa. Ọ chi nna nna ya. Ọ chi nna nna ya dị ekpere alụsị. Ndị Igbo sitere na Chukwu. Ifugo from Bible na anyị sitere na Chukwu. Ọ bụ na ije na Numbers chapter 26:15-18, ị ga-afụ the 7 sons of God. Though recently na anyị na-afụkwa onwe videos play na ndị Edo State kwa na Biafra. Nke a bụzi with time we will know all these things. Man, I want to tell you, ife Chineke dị interested na ndị Igbo bụ na ọka ndị Igbo wee buo ozi ọma ikpeazụ bushi ya mba ụwa niile. Kedu ife o jide otu a? Ndị Igbo bụ adventurers. O nwere ebe onye Igbo adaba. Check your history. Ndị Igbo adventurer, somebody wey can take risk for gain. O nwere ebe onye Igbo ama mba ka o wee nweta otu aka ka o wee nweta gain, ka o wee nweta profit. O nwere and onye Igbo abro so many people na-aba, like so many people or nations na-aba other places mana ha jebe abụ slave. Mana onye Igbo bata obio compete with the landlord. Obio compete with the highest authority. All the charisma Chineke tibe ndị Igbo n'ime ya. All the nda ka Chukwu ye use be chi wee mezuo ebumnobi ya. Check ikiri ife na-eme na mba ụwa niile. Aifu ndị ochie ebutegoro anyị missionary work. Ha ebutegoro anyị mission. Ha ebutegoro anyị ozi ọma. Mana mmadụ onye kita ka ya afụgo onye ọcha butegoro anyị this missionary. Ọ ndị Igbo ka ọ dazi n'isi. Because na God mo ife otinye ha n'ime. Mgbe kwuru na that Genesis 49:19 na Biafra bụ na ha ga-anụ ọgụ ikpeazụ. Ọ sị that they will triumph at last. That means no ndị Biafra, ndị Igbo ga-anụ ọgụ ikpeazụ between error and truth. Ndị Igbo ga-break corruption nọ n'enu ụwa. Ndị Igbo anọ ndị Chukwu metụrụ aka. Ndị Igbo ga-edozie n'ụwa kwado onye ụwa maka ọbịbịa Jizọs. Ọ bụrụkwa na ya bụ part of the Biafra, stop shedding blood. Onye ọbụla care stand with blood ama mbụ part of ife Chukwu na-ekwu. Onye ọbụla bụ witchcraft, blood occultic ama mbụ part of ife Chukwu na-ekwu. So ọ bụrụ na ị chọrọ ịbụ part ife Chukwu na-ekwu, biko nashi ya back to God. Anyị ga-agbazi gị ka ị ga-esi mee wee nashi ya n'ọgbụgba ndụ etinyere anyị n'ime ya. Mana ndị Chineke bogo ndị Igbo ibu a nọ ndị Igbo ga-eweta salvation of the entire earth. And then Biafra is well. So Chukwu adịghị anyị Biafra ka o je nye anyị nya ka anyị jee emebe ife sola anyị ka ndị Igbo people bịara urube. Mba, Biafra bụ the nation of God. Where priests and prophets will reign. Where righteousness will reign. Ife aka anyị ga-ebu wee gaa mba ụwa niile. Hallelujah. Ya ka Chineke si ka anyị bịa kọwara ọnụ.
So onye ọbụla jisizie ike marụ na Biafra bụ ebumnobi Chukwu abazi na mba akọzina achọrọ ka anụ ya anụ mechie ọnụ mba ekwuzina Biafra bụ the mind of God. Ife achọrọ ka ife Chineke si anyị bịa gwa ka Chineke gọzie okike na-aghọta ife a n'aha Jizọs.